Yo, yeah, Ozo NdiGBO Ndu, Ozo NdiGBO Ndu. Kamalu ọzụzụ, Kamalu eri aja, nka ụra na-atụ egwu agwọ, ogbu onye mgbe ndụ ya ụgbọ akwomi. Abịakwala m. Ịma na ama m ngwa na ndị mmadụ ndị niile enwe ejiji ego ndị ụwa enwekwa onye gba aka hapụcha na ha na-apụta n'ahụ ndị na-eti otuto dịrị Olisa, otuto dịrịkwa Olisa. Asị ha niile nwechara ihe na-akụrụ ha egwu n'ime ọhịa. Onye njisi m agbakwute n'ime ọhịa ga biko kwara m ihe ikuru ibe m agba ihe ahụ a na-akụrụ ha kwara m ama m na ị ga-akụ ya. Onye m ji bịa Ekegere, Oriegere, Afọgere, Nkwọgere, egwu ndị mmụọ jam, egwu ndị mmụọ jam, otu ụkwụ jam, ụkwụ abụọ jam, ụkwụ atọ jam, ụkwụ anọ jam. mere m ụkwụ anọ ka mma mee ụkwụ anọ. Gwa m ihe ijiri bata n'ọhịa. Kamalu eri aja. Ogbu onye mgbọsị ndị ahụ bụ akwomi. Tum. Lema agwa gị enwere nwatakịrị nwaanyị na-akpọ Katrin enwebe otu m echibe gbado nwa. Agbadogidere m nwa Katrin wuru nke m nyenụ m obi gị ihe gị na-amasịkwanụ m nwewere m na-eme ihe egwuregwu ọ dị nụ mma na-esogharị ndị ji ego ndị na-agba moto ndị manshọn na-esogharị majụ ogbenye ọ na-eme na nke unu ụbịam ọ nọ na nke unu ka m baa ya ime ka m shizie saịdị a ebe ọma nke ọma nke ọzọ ka m shizie ebe a biko nye m ihe ọkụ m ga-eji wee ka pituo ya ka ọ wụrụ nke m. Ị chọrọ ka ya bụ nwatakịrị bụrụ nke gị. Want to say you want to marry her. Nye pin down as in gị lụazie ya. Lụhakwana ya n'otu ole. Obere nwa dị ka meruere m ịlụ nwaanyị. Josu mere m ihe ọ ga-ewu mpinye ya. Ya wuru ihe m ji ezu ike. Ka m were Katrin na-ezuru ike m ka ọ wuru ihe m ji ezu ike. Biko bụrụ ndụ gị n'ọnụ eweliwe. Ị chọdị ịlụ ya alụ mana ị chọrọ ka ọ bụrụ nwa iji ezu ike. ihe ọbụla ya na chi ya hụziri ya were. Otu aka ụwa dị a na-akpọ ya otherwise. Onwe ihe ọbụla ọ hụrụ ọ bụ ya onye mbụ mechaa ihe m na-eme ya garịwazie onye ọ dabara ya na ihe were ọ bụ otu ụwa dị. Erubere ịlụ nwaanyị mana ị chọrọ izu ike. Ịhụna the answer. Ihe awa ọsụsụ okwu anyị jiri maka ya bịa ngwa egwu ị chọrọ ka e tiere gị n'ime ọhịa ọ ya ozugbo ahụ a jụrụ gị eluola ịlụ nwaanyị ga-esi mana ị chọrọ izu ike gasị gị zuchere gwa ike ga-alụ ya alụ akụchi ego ọnụ mana aga m emere gị ihe ijiri maka ya bịa nga anyị anaghị egbu mmadụ, anyị anaghị agwọ ọgwụ eji egbu mmadụ, anyị anaghị emegide mmadụ. Ihe anyị kwuo n'eziokwu anyị na Chukwu okike nke abịa ma na-arụkọ ya bụ gị chọọ udo anyị enye gị udo, gị chọkwa na ọgba aghara anyị enye gị ọgba aghara. Mana ebe ọ bụ ezumike ka ị chọrọ to your tent, oh my son, anyị ga-enye gị ezumike. Mechie anya gị. Yo amae nke onye metere ya bụrụ hamae, onye chọọ udo enye ya udo hamae, onye chọkwa ọnwụ ike o were ọnwụ ike hamae. Yo hamae hamae ihe m bụ Ozo NdiGBO Ndu hamae, abụ m Ozo NdiGBO Ndu hamae. Ngwa mepee ya ugbu a ishiene m gị ọzọ. Ị ga-ewere ije na-abịa lawa dịka ị na-ala. Very important ichefukwala ugbu a ka anyị oge dịka anyị kwesị aha nwatakịrị ahụ Katrin. Ekwekwala ka nwaanyị ọbụla afọ gị n'ụzọ
yes ị nwere ike gafee ụmụ nwoke mana nwaanyị ọbụla afụkwala gị n'ụzọ make sure that onye mbụ bụ nwaanyị ị ga-ebu ụzọ ahụ bụ ya bụ nwatakịrị na-akpọkọta. nna ala Igbo a na-enwe nwaanyị ọzọ m ga-ahụ ma ọ Catherine. anya gị bụ ụzọ kpọ nwaanyị ọzọ nsogbu dịrịla gị. Ijeọma. anya gị bụ ụzọ kpọ nwaanyị ọzọ nsogbu dịrịla gị. Anọ m na-arụ ụnyaahụ ekpughere m ya ahụ ihu gị ka m hụrụ. Ọnya m amanụ nkapịa o, ọnya m amakwanụ nkapịa. Na-eme agwa gị ma isi ebe a tụzụpụ na ị hụrụ ara m ga-eje ụra mkpu ọgwụ m ga-eje ụra gwa ọ gara na nga zụwa gị iwe onye ara. Ọ gị ga-alụ bụ ise gịnị? ọ gị wụ di m, ị ga-alụ m. Di m ọma, ị ga-alụrịrị m. Dimle oyoyo di m. Isi alụ m di m banarụ. Adị m banarụ. Adị m banarụ. Oyoyo di m. Kama n'ọzụzụ ihe emebienu. Kama n'ọzụzụ o mebienu. Di m ọma. O mebienu. O mebienu. O mebienu. Di m ọma. Di m ọma. mechie ego ọnụ mechipụ gị ọnụ. Ọ dị mmadụ na nwata na-ata akara bụ ego ya ka ọ na-ata. Mgbe ị bịara ebe a sị m mere gị ọgwụ ị gwara m sị m kwuo otu ọ ga-adị. Gịnị ka m gwara gị mgbe ị na-ala? Nke ekwekwala ka nwaanyị ọzọ buru ụzọ fụ gị anya ma ọ bụrụ na ị ma na ihe ijiri maka ebe ma ọ wee ezi ihe mmụgwọ ọzọ Igbo ndụ anaghị m egbu Igbo egbu. Ihe mmụgwọ gịnị ọzọ Igbo ndụ anaghị m egbu Igbo egbu. Ebe ọwọdụ akara ị na ha eti ka arịrị egbubiri ọdụ. Gịnị ka m gwara gị mgbe ị na-apụ ebe a? Do not allow any other woman to see you. Ọ mụrụ onye a did not see me. Onye ahụ ọ mụrụ onye ahụ. Otu ọ dị ihe a ji mewe. Obere nwa na-amụ iri elu obi kwesịrị isi gị ike. Ị chọrọ ịlalụ nwa onye ọzọ mana Chukwu okike ajọ. Ihe awụ ọ dị ịtụrụ ọ bụ ihe lọtarala gị. Ihe awụ ihe m tụrụ gị n'ọda ahụ. Ihe awụkwa kọntena onye ọzọ ka ibiri m ihe a. Ihe awụkwa ihe m na gị kwuru. Ihe awụ ihe kọntena onye ọzọ burukwa ihe awụ ahụkọtụ onye m ga-egbukwa onye ahụ. Kọntena gị alọtala na ọ lọtala. Ebe hụrụ nwa ịlụcha na ya. Ị chetara egwu na-agụ ụwa gị patara gị udo mwe. Ị na-aga ịpagara ya onye. Ụwa gị patara gị nwaanyị ọma. Ị gaji bugere ya onye. Ihe jụrụ m na ụwa gị patara gị udo mme ị ga-epegara ya onye. Ụwa gị na-apatara m apatara m gị ya. Jide nwa o, nwa sochie mazụ m ga-afọgbu ya o. A na-ebu. Hey! Ị ga-egbu m ebe a na ị ga-egbu m ebe a.
metere ya bụrụ o metere ya bụrụ o metere ya bụrụ agwụ unu chere ka Chineke ji aka gozie unu si mba unu ga-awụ ọchọ n'ike ọ bụ ihe ị tụrụ n'ụda bụ ihe lọtara were ndidi nwetu obi ihe ọ bụla ị chọrọ Chukwu okike ga-enye gị mana ọchụ n'ike na-alakwa n'ike ọchụ n'ike na-ala n'ike iyo amaghị ha iyo amaghị Ozo Igbo Ndu amaghị hey iyo amaghị iyo amaghị yeah amaghị Ozo Igbo Ndu amaghị Ozo Igbo Ndu le amaghị onye egbula nwanne ya amaghị ya dịrị nwoke mma dịrị nwanyị ya amaghị ebe ebere ugo bere amaghị kesi ibe ya ebela nkụkwa ya o amaghị ọ ga-adịrị anyị mma amaghị dịrị anyị mma n'eke amaghị dịrị anyị mma n'orie amaghị afọ ọ ga